n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Tata bụ ụka nke iri na anọ n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji weluke na Onyenwe anyị, iji webunie afọ enu maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka odudu nke ọ na-edu anyị, maka nnọnyere ọ nọnyekwazịla anyị na akwa anyị dị iche iche, ya na n'izu ụka gara aga wee dubata anyị n'ụbọchị ọfụ, ya na n'izu ụka ọfụ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile. Ka anyị na-ewelukwazi onwe anyị, ezinụlọ anyị na atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Anyị na-ewelukwazi ndị nna anyị dị iche iche, ndị nna papa. Ịma na anyị kwu na onye ji elulu ịbụọ na ọ ga-egwurucha ọkwa ya. So ji unu lụrụ ịbụọ, anụ unu ga-egwurucha ha niile. Anyị na-ekenekwazi Chineke n'isi unu niile n'ofu n'ofu, na-ayọ amala Chineke, ngọzi ya na ududu ya n'ebe ndị nna anyị niile nọ. Tatakwazi ka anyị si na anyị ga-erunye maasị ya n'ụzọ pụrụ iche maka ụmụntakịrị anyị ndị niile gụrụ akwụkwọ na temu n'ụwa wee tụrụ ugo, ndị niile na-agraduate ewesị na tata ga-abụkwazi nnukwu ụbọchị ha, na anyị ga-erunye ha niile na aja maasị n'ụwa. Ya bụ anyị na-erunye maasị n'ụwa n'ụzọ pụrụ iche n'isi Jeremaya Chukwuebuka Neke, onye na-agraduate na kọleji. Na-erunyekwazi ya maka ndị na-akwado isi na high school wee banye kọleji: Ugonna Egbo, Chinonso Ajomiwe Nwakamma, Chikamso Chukwuekwe, Ugomma Nnorom na Ifeanyi Aneke, ndị na-akwadokwazi ịbanye high school, na-ayọ ka Chineke duo ha na nnukwu njem nke ịbanye na nnukwu ụlọ akwụkwọ nke ha na-akwado ịbanye. Anyị na-erunyekwazi ndị nụnwa n'ụzọ pụrụ iche, ndị na-akwado isi na middle school wee banye na high school: Chidimma Chilaka Anyanwụ, Ositadimma Uche Konkwo, Ashley Ezichiamaka Nwakọ. Anyị na-ayọkwazi Chineke ka high school nke ha na-akwado ịbanye ka o mepee ụbụrụ ha, wepụ ha n'ajọ ihe ọbụla ma ọ bụ any juvenile delinquency, kama mee ka ha gbasịa anya wee ike gụkwa n'akwụkwọ dịka o si kwesị ekwesị. Anyị na-erunyekwazi maasị n'ụwa maka ụmụ anyị ndị a ndị na-akwadokwazi isi na elementary school wee banye na middle school: Chinedu Chetachi Ngwangwa, 5th grade to middle school; Jeffrey Egbu, Madison Umeọzọ, Kosi Sochukwu Anyanwụ, na-etochi Ezema, Alexandra Eberechukwu Nwakọ. Ndị a niile na-achọ isi elementary school wee banye high school. Anyị na-ayọ ka Chineke duo ha niile, ka Chineke nọnyekwazịrị ha, ka ha nwee ike ịgụkwazi akwụkwọ ha etu o si kwesị ekwesị. Anyị na-erunyekwazi maasị n'ụwa maka ndị nọ na ascending: Kamsi Yochukwu Echenwune na 2nd grade, na Ogochukwu Echenwune, onye nọkwazi na home care daycare. Na-ayọkwazi ka Chineke na-edukwazi ụmụ anyị ndị a niile. Anyị na-erunyekwazi maasị n'ụwa maka ngọzi Chineke n'isi ndị charismatic group of St. Fortunata. Anyị na-erunyekwazi ya maka ezumike mkpụrụ obi Charles Iro, ọ bụ nne na nne ya na-erunyekwazi ya na maasị n'ụwa. Anyị na-echetakwazi n'ụzọ pụrụ iche ụkọchukwu anyị onye nke dalụ na nyanya, Father Gordon Kusi,
na-ayọkwazi ọgwụgwọ nsọ n'isi ya ka ọ natazie isi ana runye Chineke ebumnobi ndị ọzọ. ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị enu.
anyị yọọ ayịyọ. Chineke anyị, site n'irube isi nke Jesu nwa gị ịkụlitere ụwa dara ada, biko nye anyị bụ ndị kwere na gị aṅụrị dị asọ, mekwa ka anyị bụ ndị ịgbapụtara n'igbu ohu nke njọ nweta aṅụrị dị ebighị ebi. Ayọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Zekaraya. Gị bụ ada Zayọn, were obi gị niile ṅụrịa nnukwu ọṅụ. Gị bụ ada Jerusalem, tie mkpu ọṅụ, n'ihi na lee, eze gị na-abịakwute gị. Ọ bụ onye nzọpụta, aka ya kwụ ọtọ. Ọ dị nwayọọ bịakwa na-agba ịnyịnya ibu. Ọ nọkwara n'elu nwa ịnyịnya ibu. Ọ ga-ebipụ ụgbọ ala nke Ifrem na ịnyịnya agha niile nke Jerusalem. Ọ ga-agbajikwa ụta agha, bịakwa gwa mba niile okwu udo. Ọgbọ ọchịchị ya ga-esite n'oke osimiri ruo n'oke osimiri nke ọzọ, bịakwa site n'osimiri ruo na nsọte niile nke ụwa. Okwu nke osebe ụwa. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Chineke m na eze m, aga m eto gị, aga m agọzi aha gị ebighị ebi. Aga m eto gị kwa ụbọchị kwa ụbọchị. Aga m eto aha gị ebighị ebi ebighị ebi. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Onyenwe anyị bụ onye amara na onye ebere. Ọ naghị ewe iwe ọkụ, obiọma ya ebuka. Ọ na-emere ihe niile o kere eke ebere. Chineke m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Onyenwe anyị, ka ihe dum i kere eke kelee gị, ka ndị kwere na gị too gị. Ha kọọ akụkọ ebube nke alaeze gị, ha kwuo okwu banyere ịdị ike gị. Chineke m na eze m, aga m etogide aka gị ruo mgbe ebighị ebi. Onyenwe anyị kwesịrị ntụkwasị obi n'okwu ya niile. Ọ dịkwa asọ n'ọrụ aka ya niile. Onyenwe anyị na-ebulite ndị niile na-ada ada. Ọ na-ekulite ndị niile huru ehuru. Chineke m, aga m eto gị ruo mgbe ebighị ebi. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom.
ihe unu chọrọ abụghị ihe nke anụ ahụ, kama ọ bụ ihe nke mmụọ, ebe ọ bụ na mmụọ Chineke bi ebi n'ime unu. N'ezie, ọ bụrụ na unu enweghị mmụọ nke Kristi, unu abụghị ndị nke ya. Ọ bụrụ na mmụọ nke onye ahụ kulitere Jesu n'ọnwụ bi ebi n'ime unu, ọ pụtara na onye ahụ kulitere Jesu n'ọnwụ ga-esite na mmụọ ya were ndụ nye ahụ unu pụrụ ịnwụ anwụ. ụmụnna m, n'ihi ya, o nweghị mkpa ọbụla ọ dị irubere onwe anyị nke anụ ahụ isi, ma ọ bụ ibi ndụ nke anụ ahụ. Ọ bụrụ na unu biwe ndụ dị otu a, unu ga-ala n'iyi. Ma ọ bụrụ na unu were mmụọ nsọ pigbuo mmerụ nke anụ ahụ, unu ga-adịkwa ndụ. Okwu nke osebiri ụwa. Aleluya, aleluya. Onye nwe anyị kwuru sị, abụ m ụzọ, eziokwu na ndụ. O nweghị onye ọbụla ga-abịakwute nna m ewepụ ma o si n'aka m. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si na ozi ọma dị asọ nke Matiu dere. N'oge ahụ, Jesu kwuru sị, Nna, onye nwe eluigwe n'ụwa, ana m ekele gị n'ihi na ihe a izonarịrị ndị oke mmụta na ndị oke aghụghọ, ka ị kpughere ụmụntakịrị na-amaghị ihe. Nna, ọ bụ otu a ka ọ masịrị gị ime ya. Nna m ewerela ihe niile nyefee m n'aka. O nweghị onye ọbụla ma onye nwa bụ ma ọ bụghị sọ nna, otu o si bụrụ na o nweghị onye ma onye nna bụ ma ọ bụghị sọ nwa, ma onye ọbụla ọ sọrọ nwa igosi ya.
bịakwutenụ m unu niile bụ ndị na-adọgbu onwe unu n'ọrụ na ndị ebukwara ibu dị arọ, aga m enye unu ezumike. Nyaranụ ibu m n'ubu unu, mụtakwanụ ihe site n'aka m, maka na adị m nwayọọ dịkwa umeala n'obi. Mmụọ unu ga-achọta ezumike. N'ezie, ibu m dị mfe, ibu m adịghị arọ. Ozi ọma nke ose bụrụ ụwa. God is good, and all the time. Ọ nwụcha ka iru unu dị na efife a. Iru ada atọkwu na amụ. Unu na-enwe aṅụrị n'ime Chineke. You sure you are happy? Ngwa ka nne nenu m eziokwu. If you are happy and you know, clap your hands. Aka na-ada ifọkwu ikwuteli ya mma. Ifọkwu ọ ya adị mma. If you are happy and you know it, and you really want to show that you are happy and you know it, clap your hands. If you are happy and you know it, shout amen. Excellent. If you are happy and you know it, and you really want to show that you are happy and you know it, shout amen. If you are happy and you know it, laugh for Jesus. Nke ụdakari ụda, ifeọma nke ya adakari bụ ụda. Ịgbara ka esi wee chi ma Chineke na-emere gị ha si otu afọ wee chi ya. If you are happy and you know, and you really want to show it that you are happy and you know, laugh for Jesus. If you are happy and you know it, hug your neighbor. You can hug yourself. If you are happy and you know it, and you really want to show that you are happy and you know it, hug your neighbor. If you are happy and you know it, do the four. Onyoma nidere mumma Onyoma nidere mumma Onye na-eme mma onyoma nidere mumma Onye na-eme mma onyoma nidere mumma Omemma Onyoma na-eme mma Onye na-eme mma onyoma idere mumma Onyoma idere mumma Onyoma idere mumma Onyoma idere mumma Onye na-eme mma onyoma idere mumma Onye na-eme mma onyoma idere mumma Omemma Onyoma na-eme mma Onyoma idere mumma Onyoma Jesus ibu chijima jide jinaka Jesus ibu chijima jide Onye wanyere nya geriye wanyere mu kamriye Onye wanyere nya geriye wanyere mu kamriye Jesus ibu chijima jide jina Onye wanyere nya geriye Onye wanyere nya geriye
Jizọs ọkwa gị ji mma jide ji n'aka. Onye nwe m ịbụ chi ji mma jide ji n'aka. Onye wanyere ya ga-eri ya, wanyere m ka m rie. Onye wanyere ya ga-eri ya, wanyere m ka m rie. Jesus, onye wanyere ya ga-eri ya, onye wanyere ya ga-eri ya. O nwere ihe o mere m ji enye ya ekele. O nwere ọlụ m ji enye ya ekele. O nwere ọrịa gwara m ji enye ya ekele. Nye ya ekele, onye obiọma. O nwere ihe o mere m ji nye ya ekele. There is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. My helper, my helper, there is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. My helper, my helper, there is coming to your presence. Kubaraya aka, siya no mela, Eze Jesus. Ngwanu babaraya egwu. Si anomela, Eze Jesus. Asengi febere ya aka. Si anomela, Eze Jesus febere ya aka. Si anomela. Ngwa mere Chineke ihe dị mma. Amen and amen. Psalm 16 verse 11 says, in the presence of God there is fullness of joy. So na mgbe ọbụla anyị bịa n'obi Chineke, anyị ga na-eme gịnị? Anyị ga na-enwe aṅụrị. Nekene ife Chineke gwara anyị taa. Matthew 11:28 ọ sị, bịakwutenụ m. Bịakwute na onye? Ịma na ọnwụ onye ọ ga-abịa ịkọsịala ife ọ marụ ya atụ ya ebe ihe eje. Ma ọ bụ ọtụ alụghị alụ. Ọtụtụ alụghị alụ, ibulu ibu mee gịnị? Ọ na-anyịkwa onye bunu, onye tụrụ alụ, ewelekwa ọnụ ya tie na akpọ nkwụ na-aṅụ nkwụ. Mana kedu ife Jesu kwuru? Bịakwutenụ mụ. Nke ya bụrụ advice, ọ bụrụ alụ ka ọ tụrụ. Even onye kwuru ego, nyere connection, onwe ya ka ọ nyelụ. Ịma na ife kachasị mmadụ ga-emelụ gị bụ ime gịnị? Inye gị onwe. Inye gị time.
Jesu sị bịakwutenụ mụ ndị emere gịnị? Ndị egbori na ndị ibu na-anya igbo. O nwere onye ọkpọrọ afọ iche, ọsịrọ nwata, ọsịrọ youth, ọsịrọ nne, ọsịrọ nna, ọsịrọ okoro. Ị mara nnọọ na ọ dị ike onwe ibu ibu mee gịnị? Bịara. Anọ nwere nkwa ọ kwelụ na ịbịa, kedu ife ọ ya eme? Onye agị nọ gị na-akụ sị ya abịa, metụ ya aka sị ya abịa, jụọ ya sị ya abịa. Kedu ife o kwuru? Na ya eme gịnị? Na ya abịa. Aga nsịrị ma esi na ya, aga nsị ya ọ n'ụbọchị ka ị ya abịa, so na ị bịara na ị bịa ga abịa. Ị gbara sometimes ajọ ndị mmadụ, kedu ife iji bịa ụka? Kedu ife iji abịala ụka? Ị bịala ụka to fulfill obligation. Na tata bụrụgo n'ụka n'ihi eme gịnị? N'ihi eje ụka. Ịpụ ya nwoke bi n'igwe iwe agbụ ya, maọbụ ya asị na imefe Chukwu. Kedu ife iji bịa? Ka ị bịalụ na opportunity ka ọ bụ fọ ịfụkwa ndị mmadụ. Ya ịfụ na ọ bago na social event, ị bịalụ ka e wee fụ oke ịfụkwa na onye a ka ị bịa kedị mma na ọ ya bịa taa afụlịkwa, maka na efe aha adị Monday through Friday a na-adọgbu onwe anyị n'ọlụ. So ụbọchị ụka abụrụzie opportunity for ka afụkwa ibe anyị. Nke kwuru nke a nke kwuru nke a, you know, ma ọ bụ ka ị bịa ikekwa na ama na fara na-ekwu okwu ọfụma, so ka ị bịa n'ụlụkwa okwu ya ka e wee na-eme ife ndị a. Dịkwa mma, ọ dị ọkwa njọ. O tosikwara na oge eso n'ife na-akpọta, mana onye bụ isi ife anyị ji bịa. Ife anyị na-abịa bụ ka anyị mezuo ife a Jesu kwuru, bịakwute na one ndị. Ọ sịrọ gị bịa ka ịfụ mmadụ, ọ sịrọ gị bịa ka ị meela ele ma ọ bụ na ọ ya agwọ ọkụ ụbọchị ya. Ọ sị bịakwute mụnwa onwe ya ka ọ si anyị bịakwute. And that is why na mgbe ụfọdụ abịa ụka, ịma na mass your response adịgo determined. Ya ife ya aza ma fada kwuo ịmalụ gị ife ya aza, even ịmụchi anya ihe ka nwụrụ onwe ụka ya ihe agụ ihe fada na-ekwu kwuo nke mmadụ na-ekwu, kpata na fada kwuo kwutere ịmago na nke a na o mesiri na nke a maka imebe gị ya na nwụọ marụ arụ. So because na the responses adịgo determined, like fada sị onye nwe anyị nọ nyelu unu, kedu ife ya aza? Ịmalgo na ife aka ya aza. So nwere mana mgbe afọ ị na-ekwu ya, ịghọtara ife afọ ị na-ekwu mgbe afọ, welite na obi unu elu, anyị welite gị n'ebe Chineke nọ, ọ chest out ka a na-eme. Ịghọtara ife ị na-ekwu mgbe afọ, and because na the responses adịgo n'akwụkwọ, ịmala ya. So you could even say like ụmụaka nọ elementary school na Nigeria, a na-ekwe national anthem, ma sị tụsa amait nwanne chọba ndị, a na-ekwu ihe otu afọ na-egburu igbe ọnụ ekwe m n'otu Chukwu. A na-ekwu ya once ọ na-adaba na the tune na-aba, egwu efu credo in Latin, ife anyị asụ ya dị egwu. Etuli etuli etuli, ife ma bụ na ị nwetara the sound etuli etuli etuli, elu ya na amem, onye ọbụla ekwu amem ọfụma. So kedu ife anyị bịalụ? Ọnya bụ isi ife. Kedu ife Jesu si bịakwute? Because na Jesu mana ndị mmadụ bụ ibu erika, and sometimes if ga-efu mmadụ ọ na-achị, ị marụ na n'ime obi ya na akwa rịdị ya n'obi, mana ọ na-eme gịnị? Ọ na-achịkwa, ọ na-amụlịkwa. Otu amado ụwa jọjọ dịka ụwa amaka. They say that life is beautiful but it's demanding. Ụwa amaka mana ọlụ dị ya. Even Chukwu kere ụwa, o kere ụwa mgbe o ji olili na Bethlehem. Ọ lụrụ ọlụ lụgide ọlụ lụzuo, and nke ọ bụla ọlụ sị na ife o mere gịnị
but he walked. So ibu dị nyanwa na onwe ya bukwuru ibu, o buru obe. So because na o buru ibu, ọ ghọtalụ ịgbakọ ụzọ nke ihe megasịrị ụzọ nke obe. He was denied. Ọ ma na a na-agọnarị mmadụ. Ọ ma na a na-ebochi mmadụ ọnụ. Amala ikpe na-ezi ezi, ọ ma na a na-ama mmadụ ikpe na-eziri ezi. Ndị otu ya gbarapụ, ọ ma na mmadụ nwere ike ịgbarapụ mmadụ ibi ya. Ebokwuru ibe, ọ ma na mmadụ so o nweghị experience. Wee malụ na ebe nyanwa bụ Chukwu nọkọtalụ sị, nna asịkwa m kwuo ka gịnị mee ka ike a gafee. Ọnọdụ sị, nna gịnị mere iji gbarapụ m? Ọnya ka o ji malụ na ibu anyị bụ na ọ ga-anyị ji anyị onu. O wee sị anyị mee gịnị? Bịakwute na m. Nwachukwu ka ebu nke ọ na-akpagharị ka ihe bunye ya. Ọ sị gị anyị bịakwute ya. Ana ife okwu bụ na aga m enye unu ezumike. Kedu ife ụlọ? What does it mean? Na Jesu sị, I will give you rest. Kedu ife ọ bụ? Ịma na ekwe ezumike, ọ bụrụ ịdị na larụ ụla. Mmadụ nwere ike larụ ụla 8 hours na-eme hụtatakwa obi ya mana agbawakwa ya. O nwego physical rest, relief, mana obi ya ka na anyị ya alọ. So Jesu mean just physical comfort. Ma ọ sị ya ga m enye unu ezumike. Rest abụrụ ụdị ahụ. Ụdị ọ na-akọwa bụ nya ife dịka hope in moments of despair. Ya mgbe obi nwere ike na-agbawa mmadụ, Chineke etinye olileanya n'obi onye afọ. Ịma na ife dị iche n'etiti fear and faith bụ na onye na-atụ ụjọ na-atụ anya na ajọ ife nwere ike ime. Onye nwere okwukwe na-atụ anya na ezi ife ya eme gịnị. So fana bụ na-atụcha anya ife ọbụla, mana ọ na onye decide ịtụ anya na gịnị ya eme, na the outcome ga-adị negative. Ụjọ abịa. Onye nke ọzọ decide ya na the outcome ga-adị gịnị, because na ọ nwere gịnị, faith. Onye bụ onye butere Chineke ibu ya. Onye butere Chineke ibu ya na-enwe olileanya na ebe ya bụ egoli ya Chukwu na Chineke ga-amụ ihe ọ ya eme. Mana ụfọdụ na mmadụ nwere ike bịakwa ụka fara kwuru Igbo Mass kịta azụ ka onye ọbụla dunata isi ana yọọ Chineke mkpi ya, tinye mkpi ya n'aka Chukwu. Mana ụfọdụ nwere ike wele ya nọ ka ezu ike wee kọntinu kwazi ife a na-eme. Ọnọdụ nkịtị ma mgbe afọ ọ na-asa ya akwụkwọ maọbụ na-etinye foonu ya na silent mode maọbụ na-eme nwatụ n'ọdị ọda ayọbazi ayịyọ. Oge afọ bụ oge eji eme gịnị, adọbali ya Chineke. Mana ihe nke dọbasịala ya Chukwu, nabakwa bụrụ ugwu ya, nabakwa ya, ị nabakwa, ị na-echekwa maka ya. Itozie n'iche maka ya, anxiety abịa. Ito n'iche maka ya, depression abịa. O nwere akụkọ akọrọ maka ofu nwoke, amara m onye obodo dị ife a, kere afọ obodo nwoke a sị na nwoke afọ bụ ibu wee na-aga n'ụzọ. O bụ ibu na oke ubu ya akpa okwute ọ ga-eji wee lụọ ọrụ. Gakata ofu nwoke bụ trọk fụ ya maka ebe mmadụ na-enyere ibefe aka, kwụsị by the road, wesị anya lena n'azụ ka ya bupụzie ya ebe ọ na-eje, ebe fana m na-eje ofu ụzọ a. Nwoke kene ya were aṅụrị ligolu banye kabulukwu ibu ya na ubu ya. Nwoke akakata si na mirror n'anya wee fụ na onye aka bụkwa na ife a na ubu. Ọsị ya, nna dọba na ife a na flọ moto. Ọsị ya, mba na o megolu ya ọgọ wee nye ya lift na ya chọzi ka ya bụ moto ya ibu na nke o bulu ya ebu adịgo enough. Efu na mgbe ụfọdụ na anyị ga-ebu otu Chineke dọwasịala ibu anyị ma mee gịnị, bulukwu ya na-aga. Ma Chineke asị gị bịakwutenụ m ndị boro ibu dere anyị unu ezumike, ị dọwasịkwala ya ma bulukwu ya. Si nwanne gị ka ya ebu nke o si ka ya ebu ya, metụ ya gasị ka ya ebu, ị ka ya ebu. Maka ịtọ na-eche maka ya, o nwere ife ọ ya agbanwe, o nwere ife ọ ya agbanwe. It is said na onwe ekpela sị, God, give me the strength to change what I can, and then the patience to endure what I cannot change, and then the wisdom to know the difference between what I can change and what I cannot change.
nye m the strength to change ihe a ka m gbanwee ebe m ga-agbanwenwu nke m ya agbanwenwu, nye m ndidi mmeji megide dị nwuo ya, nyezie m amamife ka m mara ife dị iche na nke m emenwu na nke m aya emenwu. Ọ bụrụ na Chineke promise ezumike, ọ bụrụ absence from difficulties. Christianity abụrụ a vaccine for problem. Ọ bụrụ nya ife a bụ ịbụrụzie nsogbu a na Jesu o nwere nsogbu mgbe nke ya, o nwere nsogbu, o bukwuru obe. So Christianity na anyị na-eso Chineke abụrụzi na nsogbu amadị. Otherwise anyị ncha nọ n'ebe a nwesịrị mkpa. So ọ bụrụ na esobe Chukwu mkpa na ịma na mkpa amadị ebe, in fact ụka emechikwa Olise akwụsịkwa ịbịanụ, ekpele akwụsịkwa ikpenụ, mana ọ bikos na mkpa dị ka eji akpọku Chineke. So na mgbe o sị na ga-enye ezumike, ife ọbụbụ na ọ ga-enye anyị ume anyị ga-eji wee na-agba mbọ wee buli ibu afọ wee na-eso ya. Ịma ife I don't know if I've said it here, na ndụ anyị dị, a sị na ụwa bụ afịa ọkwa ya, and onye ọbụla nọ na njem, onye na-alụ Chineke akpọrọ ya, onye a na-alụ ụlọ ọ ma na-eme gịnị, ọ na-anakwa. So na life bụ a journey, mana ife dị iche na ụfọdụ na-agali onwe fa, ụfọdụ na chi ha yi aga. Ewekọ ọbịa na ife dị iche na spelling okwu na abụọ race and grace bụ gịnị ka ife dị iche ha na G, okay? Spelling of race and grace, the difference with the letter G. Now that G stands for God. So na ọ bụrụ na mmadụ na-agba mbọ na-agbalị onwe ọ bụrụ race, mana ọ na-agba mbọ afọ dabelu na Chukwu ọ bụrụ grace. No, anyị nwa ka ọ dịzile ịma nke anyị ewe o race ka amara Chukwu ka ị achọ. Kedu nke ị achọ? Chineke si anyị bịakwutenu m kunu mụta ihe na omume m ka na ndị nwayọọ dị obi umeanị. Onye dị obi umeanị ga-afụ na ya nwere need for God. Onye afọ na-achọ grace. O mebe ife ọ bụcha ka Farakos si egwe so no God willing. Ịma ndị Igbo si ị na-aka agba ị na-esi beelu dachi. So ị na-etinye onye afọ na-etinye ya n'aka Chukwu, ọnya bụ grace. Ọ ife Chineke ji si anyị bịakwute ya ka anyị dabelu na ya wee gbagbo mbọ mgbe anyị na-agba. Nekwa ife o kwuru, nyalụnụ gịnị n'onu, ịnyaba nke m n'onu unu. He is not adding load to already burden anyị nwere enwe. Na ịma na mgbe Jesu nọ na-akụzi ife ndị a, ọ na-eji ife fama na ife fa nwere wee na-amalụ fatụ. Yoke ịnyaba bụ ife a na-etinye donkey na-abụ na-alụ ọrụ na farm, a na-eji amadofa. Ofu nke nnukwu nwere experience na younger one ekedi ya ka ọ ga-abụ fa na-agazi nke nnukwu afọ a na-adọgbu onye nke obele. O megidezie ya ọmụta ka esi alụ ọrụ n'ugbo. Just like ịma na nkịta, onye nwere nkịta o bido na nwa na-asị ya check me, o megide ya, o condition ya, o conditioning, ọ malụ ka esi ewe n'aka ma esi ya check me, ọ nwere ike ọ malụ ka esi anọ ana ma esi ya sit down. I condition donkey afọ etinye data ịnyaba nke nnukwu enyelu nke obere aka wee condition ya ka ọ malụ ka esi eme ya ka o nwee ike ịdị na-eme nwunye. So ọ bụ na Jesu si anyị nyalụ na yaba m n'onu unu, ife ọ na-agwa anyị bụ ka anyị na-alụkọ ọrụ nke ndụ anyị, ka anyị ghara ịlụ ọrụ a alone, because alone and unaided we cannot do. John 15:5, the Bible says, apart from me you can do nothing. And therefore today okwu agbamume Jesu na-enye anyị bụ ka anyị bịakwute ya. Anyị nwegolu personal burdens and family today. Okay, well, let me go to nna m ọ dịgo na na-erikwa oriri, a na-erizi oriri ya taa, right? So ọ dịkwa m ka ọ bụrụ by accident ka ozi ọma ji dịkwuo. Ndị nna ka Chineke na-asị menụ gịnị maka na ibu ha bụ oriri nne
anyị agụta ya ọnụ. Ịgbara ọnwụ ebe nnara agụba mgbọsị a na-eme ụka nne ukwe a na-ekwelu ndị nne bara ụba. Chukwu biko gọzie nwayọọ. Esi na nke ọ bụ onye ga-aza mama sweet mother. One ka a na-ekwelu ndị nna? One ndị bụ nna ndị bụ nna nwe ọsọ ọlụ ka unu na-alụ. Ọsọ ọlụ ndị bụ nna nwere gịnị? Ọsọ unu alụgbu onwe unu n'ọlụ. Ọ bụ nne Chukwu biko gọzie. Ya nna abụkwuru ochie dike. Ọ bụ onye ga-aza mama? Fada Cosmas ọ bụ nne mụrụ ya. Kedu maka onye agboro nọ n'ilo? Onye mụrụ ya? So ọ dịkwa mma na a na-eselebreti ndị nna maka mgbọsị anyị eme ụka nne. Nwoke ya eweta ego, nwaanyị nwe bedde, nwoke ya eweta ego, nwoke nwe bedde, nwoke ya ewetakwa ego. Enwekwa ụka nna. Ọ dịkwa mma na unu na-emegharị ya hie. Ọgwụ na-emegharị ya hie. Ọ makwalụ mma. I'm happy. Not here. I'm glad to hear that. Honestly, I'm super happy. Also Sinandi correct. Also Sinandi correct. No, honestly, otolomoto makana ona bumfukata ifa. See walukwa nwayo so that makina ya percentage ndị na-aṅụ blood pressure na-aṅụ amlodipine ọkana nwoke kọkana nwanyị percentage na-aṅụ ya amarụ m adụmalụ n'ụlọ ọgwụ. Ndị na-alụ ụlọ ọgwụ ya akakọwa ndị na-aṅụ amlodipine the number ọkana nwoke kọkana nwanyị ka ebe ọka unu ga-azazi nke afọ. Unu ga-aza maka ọ na-agba asị na nwaanyị na-ebu nwa n'afọ how many months? Nwoke ebu one? Forever. Nwoke so no forever. Na nwaanyị buo how many months? Nwoke ebuluzie? Ọ gwafa kwuru nke a ajụkwa m ajụjụ azam. So what I'm trying to say is this. It is good na ewepụtara n'ụbọchị a n'agbanyeghị na akago ụka ndị nna ka enwekwa ụbọchị eli olili n'afa ndị nna because na ibu ruru nne. Ụmụ nwoke ụmụ nwaanyị bụkwa nke fa bụkwa na ọ dịkwa mfe ịbụkwa nne abụrụ izi mana ama m na ọ na-abụ n'ala Igbo na-abụ asị mgbe gboo nwoke kwara ịnụ nwaanyị asị ya jee zụọ ada na-asị akpa atụrụ ma ọnya zuo ezi ọ zụta nwa ya nwuo ndidi ama na ọ ya eme gịnị na o tolu gị ịnụ nwaanyị na ọ ya mana a na-asị nwaanyị tolu ịnụ di kedu ebe a na-asị anya jee mee o jebe ọzụzụ na ebe ka o wee toluo ịnụkwu di maka na nwoke should be taken care of. They are all human beings. Everybody be human person needed care. Even Jesus needed care. Oji ro ụmụazụ when ya na ya nọ. When they say nyele unu maka ka anyị kpee ekpere obugodo otu gịnị o need the support. At some point Simeon yeli aka begede o need the support. On bolu go so na akpịrị na akpọzi ya kunye na mmiri go ngodo na ile mmanya gbakara gbaka o need the support. So everyone need the support. That is why the Lord is asking us today. Anyị bịakwutie no nyanwa bụ onye ga-enye anyị the support that we need. Maka no nyanwa malụ mkpa anyị karịa ka ndị mmadụ kalekwo ka isi gbalụkwuo maka na o nwere mkpa ndị mmadụ ga-ebusi ada afụ anya ọ bụ so onye afọ na chi ya megịnị mụya. That is why he's asking us to come to him. Ka anyị were okwukwe ntasi obi na ndidi butere Chineke ibu anyị nwerụla anya na ọ ga-eze anya. Onye nwe anyị nọnyere unu.
ekwe m n'otu Chineke ya na otu onye nwanyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe, ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ ma maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ka ọ gụrụ n'eluigwe, ọdụ n'aka nri nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi gị, ọkacha n'ụbọchị tata anyị na-eme mmemme nke anyị ji asọpụrụ ndị nna anyị. Isi anyị bịakwute gị, anyị buru ibu anyị niile gosipụta gị, anyị nwere nchekwube siri ike na ị ga-aza ekpere anyị. ka anyị natazie n'isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ niile.
ihe ndị a niile ka anyị yọrọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onyenwe anyị.
Rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị, biko mee ka aja nke anyị na-achụ maka otito nke aha gị sachaa anyị site n'ụbọchị ruo n'ụbọchị, ka omume anyị bụrụ ihe na-ewetara anyị ndụ nke ga-akwadebe anyị maka eluigwe. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyelu nọ. Welite n'obi ihe nọ. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile. O nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezie so gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ serụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ ka o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso onye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa atọ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile.
ụmụnne m na Kristi n'elu ụlọ nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, onyinye nyere anyị n'oriri nke a ebuka. Biko anyị na-arịọ gị mee ka anyị nara onyinye nzọpụta nke a were na-eto gị mgbe niile akwụsị akwụsị site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. O metụrụ m aka ya dị nsọ na o metụrụ m ya, obi n'igwe metụrụ m aka ya dị nsọ ya bụrụ di ya ọ laala. O metụrụ m aka ya dị nsọ, o metụrụ m ya, onye dị n'igwe metụrụ m aka ya dị nsọ ya bụrụ Mia la la la, oh yamuru, mia oh la la, oh yamuru, mia la la la. Oh metrum akaya denso, oh metrum ya, oh ye karibe metrum akaya denso, ayamu, mia la la la, oh mia denso, oh metrum ya, oh ye karibe metrum akaya denso, ya. Mia la la la, oh yamuru, mia la la la, oh yamuru, mia la la la, mia la la. Otodri Jesu, in our parish announcement, let's support the annual Catholic appeal. Our goal is $26,804, and together we can achieve it. Every gift matters. Envelopes are available in the back of the church. Thank you for your generosity. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have many circles available. To reserve yours, fill out the form in the bulletin. Save the date. The African community is holding their 15th annual picnic on Saturday, July 11th from 1 p.m. to 6 p.m. in Queens Cunningham Park. All are welcome. For more information, see the bulletin. Registration for the religious education classes is now open. We welcome all families to enroll their children and continue growing together in faith. For more information or to register, please contact the rectory office. Please note that the rectory will be closed on Fridays during the summer months. Because onye ọbụla chedekwa about the letter, the Father Jose's letter, which he publishes in the bulletin. So last Sunday, I read the last paragraph of it, which he asked me to read. In fact, he wants me to continue to read. But can I summarize here for those who were not here? I'm encouraged to get an envelope. Get your own package of church envelopes so that you're gonna use it during the church. He says that is how you show commitment. And then I'm encourage us now, some people need an envelope and they just put in $1. You know, so like we said, onyaola jiruchie mara ihe ọ ga-enye Chukwu, so that ya masị Chukwu, masịkwa ya n'obi ya. So that's the summary of that last paragraph. Otodri Jesu. Today with the first Sunday of June, ndị nne ji ana ngozi.
Amama ndị nne niile ma ha nọ here to do it today or achọghị ibugharị. Ama m na ndị nna taa ka a ga-eme but okay, ndị nne adịghị ready iji ịnara ngozi today. All right, so ka anyị hapụzini anya next Sunday ka anyị switch with ndị nna. So ndị nna of course ka anyị narakwa ngozi ahụ ọzọ anyị nara last Sunday. I mean in Bosiem Father's Day, but let us do it again today. Ndị nna ngwanụ ka anyị bịa nara ngozi. Ndị nna na ha ajụ onye achọghị dị ngozi. Ekele izuru keme. ndị nna papa nke mbụ bụ na ndị enweghị uniform maka ihe melụ kwesịrị ịdị na-adị mma ọkwa ka ọ rapụ ịdị na-ada Hawaii fodu onye ọcha ji tagarị so ndị nwere uniform onye isi ndị nna even though na oyi nke ochie kwu ha ncha bụ law violation. So onye isi nda oke ka m rapụ ya maka ọ dara iwu ka m chọta asistant ya edi ebe idobere iwu ọfụma biko next year onye akwabero nke maka anụ na-enwe ndị nke aka na-azụ akpati ndị akwabero nke ha biko ha jee kwa ya ọkwụnụfụrụ nke m ọkwụnụfụrụ ya maka ihe kwuru ka a na-eme so biko next year ma na gidigidi bụ ugwu eze okwe gidigidi maka anyị niile iju akwa yiri ọfụma ọtọ ụtọ n'anya ọtọ ụtọ zuo ezuo biko so si gbaa mbọ next year God willing chetakwana okwu a nkwuru kịta kwụna ha nkwuru kịta God willing onye pụta ya na-ekwu okwu every day a na-emecha maka ọrụ na ihe njikwa okwu a so next year God willing onye ọbụla ga-eyi uniform so bido n'oge wee kwubie inform everybody on time biko ka anyị nwee ike dị n'ọda anyị dị etu ahụ ọ na-ama mmarị nne enyemaka anyị dị n'afa dị nwenụ osebruwa n'ụlọ anyị ya anyị osebruwa nọnyere ụnụ Chineke onye fụrụ anyị n'anya anyị na-ekene gị n'isi ụmụ odibo gị ndị a niile n'elu ka o si dị mma bụ mmekọ nke ụmụnne
nenụ ka ha niile si gbakọta ọnụ n'ofu obi iji wee bịa nye gị ofufe, iji wee bịa sọpụrụ gị, iji wee bịa bunye afa gị elu maka ezinụlọ ha, maka ndị nwunye ha, maka ụmụntakịrị ha, maka aka ọrụ ha, maka ọpụpụ ha niile, maka mbata ha niile. Eze nke ebube, ọ bụ naanị gị bụ onye ha pụrụ ịgbakwute, ya mere ha ji wee bịa chọba iru gị n'ụbọchị tata. Anyị na-ayọ ngọzi gị n'isi ha niile n'ofu n'ofu. Anyị na-ayọ amala gị n'isi ha niile n'ofu n'ofu. Ndị nọkwa na nyanya were ọgwụgwọ nsọ chọọ ha mma. Ndị nọkwa n'obi mwute, bịa ka imeda ha obi. Ndị nọkwa n'ọgba aghara, bịa ka iji aka gị duzie ha. Ndị ihe ha na-emekwa na-ada aga etu ha tụbara anya, Chineke ji aka gị bịa gosi ha etu ha ga-esi wee mie ka ọma karịa. Ndị na-enwekwanụ nsogbu ebe ha na-alụ ọrụ, Chineke ama m na ọ bụ site n'aka ọrụ ha ka ha ga-esi wee dị ndụ. Anyị wee na-ayọ ka iji aka gị bịa gbupụrụ ha nya bụ nsogbu. Ndị ezinụlọ ha nọkwa n'ọgba aghara, ha na nwunye ha na-enwe nsogbu, Chineke ji aka gị bịa weta udo n'ezinụlọ ha. Ndị ụmụ ha na-emechakwanụ etu ha si etu anya na ụmụ ha ga na-eme, n'agbanyeghị mbọ niile nke ha na-agba, mana ụmụ ha ada-azọnye ụkwụ etu o kwesịrị. Chineke bịa ji aka gị kụziere ụmụntakịrị ndị ahụ niile, nyekwazi ha amamihe zuru ezu nke okwu ọnụ ga-apụta n'ọnụ ha ga-eji aka ya duzie ụmụntakịrị ndị ahụ niile, nke omume ha ga-ejikwazi aka ya gbaziere ụmụntakịrị ndị ahụ niile. Sọsọ ngọzi gị ka anyị na-ayọ n'isi ụmụ odibo gị ndị a n'ofu n'ofu. Anyị na-ayọ ka amara gị balụ ha ụba n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. I will make you fishers of men if you follow me. If you follow me. If you follow me. I will make you fishers of men. Fishers of men. Fishers of men. I will make you fishers of men if you follow me. Otodri Jesu, ndị nna agbasa mas, anyị ga-esi ebe a apụ onye ọbụla lawa. All right. I just pulled your leg. Onye isi ndị nne nọ here. So, egwu atụla gị. Otodrinu Jesu. Ndị nna papa. Biko, ndị nne, ọ ihe onye isi anyị kwuru ka anyị kwuru. Okay. Anyị si mba. Onye ọbụla si ụzọ agafe, anya na ya fine. Everybody ga-agafe through the main door. Mana unu gafe through the main door, unu akwụrụ n'iro. Sewe picture. Unu ga-anọgide ebe ahụ na-ese picture. Unu chetara ihe anyị ji achọta unu ọkụ ya. Ndị nna, unu echetara ihe anyị ji achọta unu, buda unu downstairs. Helicopter, anyị ga-esend helicopter ga-abịa duru unu gbada downstairs. And admission onye ọbụla kwadoro akwado rie ọgwụ ịsa afọ wee bịa taa. Yirikwa ihe unu ga-eji gba egwu, ọ bụrụkwa nke ahụ ọ na-abasị gbawa egwu. Unu emewe ka ọ na-anya enyejuhu unu afọ n'ụtụtụ before abịaba chọọchị. So ụkwụ egwu unu na ego unu ga-adata, ndị nwunye unu ga-enekwatara unu. Yeah, because unu mana
unu nwe na anyị nwa nwere ihe anyị nwe ọkwa ya. So biko unu pụọ unu esewe foto anyị send helikọpta abịa dute unu. Onye agbaghakwana ya unu asịkwana m na unu nọkọtara ike ụgwọ unu. So we'll send helicopter. Helicopter ga-ebute ndị fada dị iche. Yeah, maka ha nwa unu na ha nwa nọ na the same helicopter. Ndị nna papa. Okay, anyị ga-enweju aṅụrị afọ taa. Otuto ruru Jesu. Otuto ruru Jesu. Unu anụnanị from the horse's mouth. Kemadikwa ihe ọ. Biko no, our general meeting, Ogahawo on the 12th. Ogahawo on the 12th, like we announced. We are trying to get a suitable date. That date, Yadichaha, very suitable. So, but I can wait general meeting very soon. But Ogahawo on the 12th of this month, we will let you know.